Udo dịrị unu ndị na-ege anyị ntị taa. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah iwetara anyị nkụzi ihe n'isiokwu nke bụ ọgwụgwọ nke sitere n'eluigwe nye ọnọdụ ngharịpụ. Chineke nke anyị na-efe bụ Chi mara ihe niile. Otu ụbọchị, David nke gabigara ọnọdụ ngharịpụ kpọrọ ya, ọza ya, wee zọpụta David n'ọnọdụ a. Kpọkuo ya n'ọnọdụ ọbụla, ọ ga-azakwa gị onwe gị. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, Onyenwe anyị ga-agọzi gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị na-abịa n'isiokwu nke ga-eweta anyị na njedebe nke usoro ihe ọmụmụ a. Nke a bụkwa isiokwu nke a kpọrọ ọgwụgwọ sitere n'eluigwe nye ngharịpụ. Nke ọ dịghị ụtọ na ntị nye anyị niile. Ọgwụgwọ sitere n'eluigwe nye ngharịpụ. N'usoro ọmụmụ ihe a niile, anyị ahụwo ọtụtụ ndị mmadụ ndị dị iche iche ndị hụtara onwe ha n'ọnọdụ ngharịpụ ma ọ bụ n'ọnọdụ enweghị mmadụ. Anyị hụrụ onye odibo, onye nọ n'ọnọdụ ngharịpụ. Anyị hụrụ nwa, onye nọ n'ọnọdụ ngharịpụ. Anyị hụrụ onye agha, onye nọ n'ọnọdụ ngharịpụ. Onye na-ahụju anya nọ n'ọnọdụ ngharịpụ. Anyị hụrụ onye nọ n'ọrịa nọ n'ọnọdụ ngharịpụ. Anyị hụrụ onye nọ n'ọnọdụ di ma ọ bụ nwunye nọ n'ọnọdụ ngharịpụ. Anyị hụkwara onye na-anọghị n'ọnọdụ di ma ọ bụ nwunye nọ n'ọnọdụ ngharịpụ. Anyị hụrụ ihe nzuzo niile dị iche iche nke Chineke wepụtagasịrị anyị n'ọnọdụ dị iche iche iji site n'ọnọdụ a bụ ọnọdụ nke ngharịpụ pụta, iji merie oke echiche na mmetụta nke enweghị mmadụ a. Ma taa, anyị ga-achịkọta ha niile ọnụ. Anyị ga-ahụ ọgwụgwọ nsọ nke sitere n'eluigwe, ọgwụgwọ nke sitere n'aka Chineke rịdata, nke o nyekwara anyị site n'aka uru ya nwoke bụ David, nke anyị pụrụ iji guzogide mmetụta nke enweghị mmadụ nakwa ọnọdụ nke ngharịpụ, nke anyị pụrụ iji merie ọnọdụ a ma bụrụkwa ndị ga-eguzo nwee aṅụrị nakwa obi ụtọ nke Chineke chọrọ ka anyị nwee dịka ụmụ ya ndị o kewapụrụ iche. Ọ bụ n'akwụkwọ Abụọma isi 142 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Anyị ahụwo ọnọdụ ngharịpụ na ogo dị iche iche, ma taa anyị ga-ahụ ka David siri kọwaa ọnọdụ nke ngharịpụ. Anyị ga-ahụ na ọ bụrụ nwoke nọrọ n'oke obi ịda mba. Ọ bụrụ mmadụ onye mmadụ niile ọzọ rapụrụ. Ọ nọrọ n'oke obi mwute. Ọ nọkwara n'ọnọdụ onye meriri emeri. N'agba nke abụọ ya, anyị ga-aga n'iru ịhụ ka David siri kọwaa ọgwụgwọ nye ọnọdụ nke ngharịpụ. O kwupụtara nsogbu a, ọ hụtara nsogbu a, ọ kọtara nsogbu a, ọ ghọtara nrọpụta ya, ọ gbakọkwara mmeri ya. Ugbu a ka anyị banye n'ihe ọmụmụ a. Anyị ga-amalitekwa site n'inye anyị akụkọ nke otu onye nkwusa ozi ọma, onye rapụrụ ije ozi ya mgbe ọ lụrụ ọrụ naanị afọ 18 ma laghachikwa n'ụwa nke azụmahịa. Onye agharịpụrụ n'obi ịda mba nakwa dịka onye meriri emeri. Mba, amaghị m ya, ma ọ bụrụ ihe na-ajụ ugbu a, mụ na ya ezutebeghịkwa mbụ. Eleghị anya, ọ bụ gị onwe gị n'ime ọnọdụ nke na-ahụta onwe gị n'ime ya. Ọ bụrụkwa na anyị pụrụ, anyị ga-etinyekwa ya n'ọnọdụ nke oge abụọma. Ebe ahụ ga-adịkwa mmanye ya, n'ihi na ọ bụ nkọwapụta nke ụbọchị anyị taa, nke okwu nke onye ọbụ abụ David, nke anyị ga-ekerịta oke n'ime ya taa. Gee ntị nye nkọwa ya nke ihe mere ya mgbe ọ nọsịrị afọ 18 n'ijere Chineke ozi. Ọ sịrị, achọpụtara m na afọ niile ndị ahụ mere ka m yie onye jiri afọ 10 karịa afọ ole nke m gbaworo n'ezie. Anọrọ m afọ ndị a niile na-agba ndị mmadụ ume, na-enyere ha aka n'ịgba agha dị iche iche ndị dị n'ime ndụ ha, na-alụ ọrụ n'akụkụ niile dị iche iche nke mbọ nke nzukọ, na-ekwupụta ọtụtụ narị ozi ọma dị iche iche, na-eme ndị mmadụ baptizim,
na-ejikọ ha n'ọlụlụ di na nwunye, na-enyekwa aka n'olili ndị gabigara. Dịka nzukọ na-etokwa, otu akwa ka ọlụ dịrị m nara eto. Nke a abụrụ gị ihe mgbagwoju anya nye m. Ọ bụghịkwa na amaghị m ihe ọkpụkpọ oku m tụrụ anya n'aka m, ma ọ bụ ihe ndị a tụrụ anya site n'ije ozi m. Ma n'ime oge niile a, apụghị m ịhụta otu onye m pụrụ ịkọsara mkpa nke m onwe m, ọbụnadị nwunye m. N'ihi na ọtụtụ ihe ndị etinyere m n'aka bụ ihe ndị kwesịrị ka echebe ha, ka ha gharakwa ịba n'ọtụtụ ntị. Ma apụghị m ịhụta onye ọbụla onye pụrụ ige ntị ma sorokwa m kpee ekpere, dịka m na-agba mbọ ịchọta ozi ọma ọhụrụ nke m ga-ekwusa. Oge nke m wepụtara maka ekpere banyere m onwe m funarịkwara m. Mgbe ndị otu nzukọ anyị rụkwara ihe dịka 1,200 mmadụ, nke a bụrụ ihe ngosipụta nke ngọzi Chineke n'elu ije ozi m. Anabatara m nke a ma nyekwa Chineke ekele n'ihi ya, ma ahụtara m onwe m dịka onye na-aga n'iru ịnọ n'oke ọnọdụ nke ngharịpụ karịa, dịka ọ na-adị mkpa na-aga n'iru na m aghaghị itinye oge m ọbụnadị ugbo 3 karịa nke m tinyewore na mbụ. Ndị otu ezinụlọ m na-etolite, na-apụkwa site n'ụlọ, sitekwa n'ebe m nọ. Ụfọdụ na-abanye n'akwụkwọ kọleji. Mgbe m hụrụ ụmụ m ka ha na-eturu ugo mmụta site n'ebe ọmụmụ akwụkwọ dị elu, ana m achọpụta na ọ dị ka a ga-asị na amaghị m ihe ọbụla banyere ụmụ m na ezinụlọ m. Mgbe ahụ, amaara m na aghaghị m ikule mee ihe, ma mgbe ahụ mmiri agafewo opi ụgbọrọ. Ekpebiri m na apụghị m ịga n'iru ịnọgide n'okporo ụzọ nke ngharịpụ gaa n'iru. N'ezie, ana m ahụta n'ime onwe m na ana m ahapụ ọgbọ nke ije ozi m, ya na ọṅụ niile nakwa mmeri niile nke ya na ya soro. Ma ana m ahapụkwa iru uju niile na nkụja niile nke dị na ya. Amaara m na ọ dịrị mkpa nye m ịchọta ụdị ọrụ ọzọ ebe m pụrụ inwe mmekọrịta mụ na ndị mmadụ na-enweghị ụjọ banyere ngharịpụ eleghị anya. Ndị a bụ okwu ndị dị oke mwute. Okwu ndị a adịghịkwa iche site n'okwu ndị anyị gụrụ site n'akwụkwọ Abụọma isi 142. Ha bụ okwu nke mmadụ onye nọ n'ọnọdụ ngharịpụ, onye na-akwa akwa n'ime ngharịpụ ya ịchụ enyemaka. Akwụkwọ Abụọma isi 142 bụ ihe ngosipụta dị ezi mma nke okirikiri nke obi ịda mba nke onye ọbụla n'ime anyị n'otu n'otu na-ahụta onwe ya n'ime ya n'otu oge ma ọ bụkwa na nke ọzọ n'ime ndụ ya. Gee ntị ka anyị gụpụta Abụọma ahụ. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka ị meghee ya ugbu a. Abụọma isi 142 malite n'ahịrị nke mbụ. Ọ na-asụ otu a: Olu m ka m ji etiku Jehova, olu m ka m ji arịọ Jehova arịrịọ amara. Ana m ekwuwa okwu ntamu n'iru ya, ahụhụ m ka m na-egosi n'iru ya. Mgbe mmụọ m na-enweghị ike n'ime m, gị onwe gị maara okporo ụzọ m. N'ụzọ nke m na-eje ije n'ime ya, ka ha zobeworo m igbudo. Legide n'aka nri m hụkwa, n'ihi na ọ dịghị onye m nwere nke na-amata m. Ebe mgbalaga ala na-arịwo m n'iyi, ọ dịghị onye na-ajụ ajụjụ banyere mkpụrụ obi m. Etikuru m gị, Jehova, asịrị m, gị onwe gị bụ ebe mgbaba m na oke m n'ala ndị dị ndụ. Ṅaa ntị n'iti mkpu m, n'ihi na enweghị m ike ma ọlị. Napụta m n'aka ndị na-esogbu m, n'ihi na ha nwere ume karịa m. Mee ka mkpụrụ obi m si n'ebe emechibidoworo ya pụta, ka m wee kelee aha gị. Mụ na ndị ezi omume ga-agba gburugburu, n'ihi na imesowo m nke ọma. Ọ bụrụ na ile anya n'isi nke Abụọma a n'akwụkwọ nsọ King James, ị ga-ahụta na akpọrọ ya Abụọma Maskil. Ndị ọkammụta akwụkwọ nsọ amatabeghị kpọmkwem ihe okwu a nke bụ maskil pụtara, ma nke a abụghị ya bụ ihe dị mkpa
n'ihe odide nke isi nke abụ ọma a. Ihe dị mkpa bụ ahịrịokwu ndị e dere n'elu abụ ọma a na-edebe abụ ọma a n'oge nke e dere ya, n'ihi na n'elu abụ ọma ahụ, n'akụkụ okwu ahụ bụ maskil, ka e dere ahịrịokwu a nke na-asị ekpere nke David mgbe ọ nọrọ n'ọgba nkume. Ekpere nke David mgbe ọ nọrọ n'ọgba nkume. Ugbu a, ọ bụ ihe dị mmasị ịgba mbọ ịchọpụta ebe nke a dabanyere na ndụ David, n'ihi na ọ bụrụ na anyị nwee ike ịchọpụta ebe David nọrọ mgbe ọ nara ekpe ekpere a, anyị pụrụ ịghọta karịa gbasara ihe nke na-aga n'iru n'ime ndụ ya, nke mere ka okwu ndị sitere n'ala obi ya ndị a pụta site n'ọnụ ya. Dịka ị na-alaghachi n'ihe ndị mere ọtụtụ oge gara aga, ị na-achọpụta na e nwere ọnọdụ ọgba nkume abụọ na ndụ David, ndị e mere ka anyị mara banyere ha n'otu mgbe ma ọ bụ nke ọzọ n'akụkọ nke ndụ ya. Nke mbụ na mbụ bụ n'akwụkwọ Samuel nke mbụ isi nke 24 e kwuru banyere ọgba nkume Engedi. N'agbanyeghị na eleghị anya unu apụghị ịkọta aha, amaara m na ị ga-amata ma ọ bụrụ na m gwa gị na e nwere ihe dị mkpa nke mere n'ebe ahụ. Nke a bụ ọgba nkume ebe David nọrọ ma bepụ ọnụ uwe nke uwe mwụda Sọl, ma Sọl amaghịkwa maka ya n'ihi na ọ nara arahụ ụra. Amaghị m ichetara akụkọ a. Ma dịka anyị were ihe omume ndị a n'akwụkwọ abụ ọma n'ụzọ David siri kọwaa ihe mere n'ọgba nkume nke Engedi, ha adịghị adaba, ha agakọghịkwa ọnụ. Ya mere ọtụtụ ndị ọka mmụta nke akwụkwọ nsọ ekwenyeghị na abụ ọma a sitere na nwapụta nke ọgba nkume Engedi. Ma e nwere ọgba nkume ọzọ nke e kwuru maka ya na ndụ David, nke a kpọrọ ọgba nkume nke Adulam. Ọ ga-amasịkwa m ka ị soro m ugbu a tụgharịa n'akwụkwọ nsọ gị n'akwụkwọ Samuel nke mbụ isi nke 22 ebe e kwuru banyere David nakwa ọgba nkume a. Nke a ga-enyere anyị aka ileba anya nke ọma n'abụ ọma a, ma nyerekwa anyị aka ịghọta ya dịka o kwesịrị. Ugbu a, akwụkwọ Samuel nke mbụ isi nke 22 na-agwa anyị gbasara ka David si na-agba ọsọ ịgbanarị Sọl. Sọl na-achọ igbu ya. Sọl jupụtakwara n'ekworo, isi mgbaka nakwa iwe, n'ihi na ọ hụtara David dịka onye ma aka n'iru ya. Ọ na-achụgharị ya ebe niile, n'ime ọhịa niile, n'elu ugwu niile. Ọ bụ isi ya ka ọ na-achọ. N'ikpeazụ, anyị gụrụ okwu ndị a n'akwụkwọ Samuel nke mbụ isi nke 22 malite n'ahịrị nke mbụ. Ọ na-asụ otu a: David wee si n'ebe ahụ jee wepụga onwe ya ruo ọgba nkume Adulam. Ụmụnne ya na ụlọ nna ya niile wee nụ ya. Ha wee rịdakwuru ya n'ebe ahụ. Ha wee chịkọta onwe ha n'ebe ọ nọ, bụ nwoke ọbụla nke nọ na mkpagbu, na nwoke ọbụla nke nwere onye ọ na-ara ego na ọmụrụ nwa, na nwoke ọbụla mkpụrụ obi ya dị ilu. O wee bụrụ onye isi ha. Ihere ka nnụ ndị ikom wee nọ n'aka ya. David na-agba ọsọ ịgbanarị Sọl. Ugbu ọ na-enweta ebe mgbaba. Lekwa nkọwa nke e nyere banyere ụdị ndị mmadụ ndị bịara ịbụ ndị enyi ya nakwa ndị nkasi obi ya. Akwụkwọ nsọ sịrị, mmadụ ọbụla onye nọ na mkpagbu, mmadụ ọbụla onye nọ n'ụgwọ, nakwa mmadụ ọbụla onye mkpụrụ obi ya dị ilu. Otu enyi m sịrị na nke a na-ada ka otu nzukọ nke ya onwe ya maara. Mmadụ ọbụla onye nọ na mkpagbu, mmadụ ọbụla onye nọ n'ụgwọ, nakwa mmadụ ọbụla onye mkpụrụ obi ya dị ilu. Ụdị mmadụ ndị a, narị ndị ikom 4 chịkọtara onwe ha ọnụ wee bịa gburugburu David dịka ọ na-agba ọsọ ịgbanarị Sọl. Ọ bụkwa n'ime ihe nwapụta a, n'ime ọgba nkume nke Adulam, ka David na-ede okwu ndị a ndị e nyere anyị n'akwụkwọ abụ ọma isi 142. Ọ bụ ihe dị ịtụnanya nye anyị na ọ na-akọwa ọnọdụ ngharịpụ nakwa enweghị mmadụ ya, ruekwa mgbe anyị ghọtara ụdị mmadụ ndị gbara ya gburugburu. Ma ọ bụghị ihe dị ike ịchọpụta ihe mere ụdị mmadụ ndị a kọwapụtara n'akwụkwọ Samuel nke mbụ isi nke 22 ga-eji mee ka ụdị mmadụ David nọ n'ọnọdụ ngharịpụ mgbe ọ nọ n'etiti ha.
N'ezie, ụdị mmadụ ndị a abụghị ụdị mmadụ ọ ga-amasị mmadụ dịka David ịtụkwasị obi. Ọ bụghị ụdị mmadụ ndị ọ ga-amasị David ka ha bụrụ ndị enyi ya. N'ezie, ha abụghị nkasi obi ọbụla nye ya. Lekwa ya ebe a ugbu a n'ime ọgba nkume, onye nọ n'ihe ize ndụ site n'iwe na ọnụma nke nwoke kachasị ike n'obodo Izrel niile. Ọ nọkwa n'ime ọgba nkume n'etiti mmadụ 400 ndị a. Ụdị mmadụ ndị a ndị a kọwara n'akwụkwọ Samuel nke mbụ isi nke 22. Ya mere, ọ na-anọdụ ala ugbu a ide ihe. Ọ na-edekwa okwu ndị a bụ ndị anyị gụrụ n'ebe a. Ọ na-akọwakwa ọnọdụ nke mkpụrụ obi ya. Enwekwara m obi ekele n'ihi na o mere nke a, n'ihi na ọ na-enye m aṅụrị ịhụta ka obi David dịrị n'ọnọdụ ahụ. O nyere nkọwa nke pụtara ihe. Ọ banyere nke ọma inye anyị nkọwa n'ụzọ o doro anya gbasara mmetụta nke mmadụ onye nọ na ngharịpụ, n'agbanyeghị na e nwere ndị nọ n'akụkụ ya. Ihe bụ nke o kwuru n'ahịrị nke 3 bụ na ọ nọ n'oke nchekasị. Ọ sịrị, mgbe mmụọ m na-enweghị ike n'ime m, dịka a ga-asị na oke ebili mmiri guzogidere ya ruekwa na onweghịkwa ike ọbụla iguzo. Ihe nke a pụtara bụ nke a, na mmụọ ya dị ka onye a tọdoro aka na akpịrị n'ime ya. Mgbe ụzọ ya nakwa mmụọ ya bụrụ ihe jupụtara n'ime nsogbu nakwa ọchịchịrị, mmụọ ya kubere ume n'ime ya. Nke a bụkwa ụzọ pụtara ihe iji mee ka anyị mara na ọ bụrụ agụụ nke mmụọ ya ime ka aghọta ọnọdụ ọ nọ n'ime ya. Ma mmụọ ya enweghị ike ọbụla ikwupụta ihe ọbụla. O wee bụrụ onye mere ka ike gwụsịa. O fuwe ụzọ, ọ maghịkwa ihe ọ ga-eme. Ọ nọrọ n'ọnọdụ nke oke ịda mba. Ume adịghịkwa ya, ọbụnadị nke iji chee echiche ihe o kwesịrị ime. Ebe ahụ kwa ka David nọrọ. Ọ gara n'iru ikwu sị na ọ bụghị naanị na ọ nọrọ n'ọnọdụ nke oke obi ịda mba, ma ọ bụrụ onye agharịpụrụ, onye arapụrụ arapụ. Hụta ahịrị nke 4. Ọ sị, legide n'aka nri m hụkwa, n'ihi na ọ dịghị onye m nwere nke na-amata m. Ebe mgbalaga ala narịwo m n'iyi. Ugbu a gee ntị n'okwu ngharịpụ ndị a, ndị na-etiwe obi, ndị dịkwa oke mwute, mgbe ọ na-asị, ọ dịghịkwa onye ọbụla na-ajụ ajụjụ banyere mkpụrụ obi m. Ịhụ nke a, ọ dịghịkwa onye ọbụla chọrọ ịma ihe banyere m. Ọ dịghị onye ọbụla na-ajụ ajụjụ banyere mkpụrụ obi m. Nke a bụ ngharịpụ zuru oke, ọjụjụ, mwezuga. Sọl na-achụso ya igbu ya. Ndị enyi niile na ikwu na ibe agharịpụwo ya. Ndị gbakwara ya gburugburu ugbu a bụ mmadụ ndị kachasị njọ n'ụwa niile. David nọrọ naanị ya n'etiti oke ngharịpụ, n'etiti oke ịda mba nke mkpụrụ obi ya. Onye agharịpụrụ, ikwu na ibe gbanarịrị. David gara n'iru ikwu sị na nlụpụta nke ihe abụọ ndị a n'ime ndụ ya butere ya ọnọdụ nke oke mwute nakwa adịghị ike. Ike niile gwụsịrị ya n'ime oke mwute ya. Ahịrị nke 6 sịrị, enweghị m ike ma ọlị. Ọ bụrụ na akọwa nke a n'ụzọ anyị niile pụrụ ịghọta, nke a pụtara mmadụ ịdanye n'ọnọdụ maọbụ na nwapụta nke ndagwurugwu nke oke echiche. Mmadụ ibe onye emere ka ọ dịkarịsịa ala na ndụ. Ugbu a, ọ na-ewere echiche nke oke obi ịda mba ya nakwa ọnọdụ nke ngharịpụ ya na-etinye ya n'ime onwe ya. O wee malite ịrụ ọrụ n'ime mmụọ nke ya onwe ya, n'ime mkpụrụ obi ya. Nke a butekwara ya nchekasị nakwa oke mwute. Olileanya niile agwụsịwo, aṅụrị ya niile agabigawo. Ọ pụghị iche maka ihe ọma ọbụla n'ọdịnihu. Ọ nọ n'ọnọdụ kachasị ala nke ndụ ya. Ọ bụrụ na anyị tinye ya n'ụzọ anyị na-esi ekwu okwu taa, anyị ga-asị na o tipịawo kpamkpam n'ime mmụọ ya. Nke a mekwara ka o tufuo olileanya niile maka ọdịnihu. Gee ntị n'olu okwu
nke onye nọ n'ọnọdụ onye meriri emeri n'ahịrị nke 6. Ọ sịrị, napụta m n'aka ndị na-esogbu m, n'ihi na ha nwere ume karịa m. Emeriwo ya. Ọ bụ otu ihe ịnọ n'ọnọdụ nke nchekasị ma nwekwa olileanya na otu ụbọchị na ihe ga-amalitekwa ịdị mma. Ma ọ bụghị otu a ka ọ dịrị n'ebe David nọ. David nọrọ n'ọnọdụ n'ebe dị ala karịcha nke ọ nọworo na ndụ ya niile. Ọ dịkwa ahụta olileanya ọbụla nke ihe ọbụla dị mma. Ọ hụtara gburugburu ya na mmadụ niile ndị na-emegide ya dị ike karịa ya. Ọ na-achọpụta na ya na ndị gbara ya gburugburu enweghị ume ọbụla ịkụli ibu agha megide ndị na-ebuso ha agha. Ọ na-ahụta ka ugwu niile na-ezegide ya, o nweghịkwa ụzọ mgbapụ ọbụla. Ọdịda adịghịkwa anya n'ebe ọ nọ. Ọ kọkwara ya n'ụzọ nke enweghị olileanya. Ọ sịrị, emechibidoro m n'ime ụlọ nga, ọ dịghịkwa ụzọ mpụta ọbụla dịrị m. Ndị a bụ okwu ndị dị ka ihe onyonyo, ọ bụghị ya? Gịnị mere mmadụ ga-eji ruo n'ọnọdụ dị otu a? Gịnị na-alụpụta echiche nakwa mmetụta ndị dị otu a n'ime obi nke mmadụ? N'ụzọ ọsịsa, e nwere ụfọdụ ihe ole na ole pụrụ ime ka nke a mee. Mmetụta a pụrụ irute mmadụ onye na-ejere Chineke ozi dịka onye ije ozi ya ma ọ bụ dịka onye isi ozi ya. Enweghị onye inye aka n'ije ozi a pụkwara ime ka ọ bụrụ onye wezugara naanị ya site n'ebe ndị gbara ya gburugburu nọ, dịka ọ na-agba mbọ imezu ihe niile nke etinyere n'aka ya. Ma mmetụta na echiche ndị a pụkwara ịdakwasị mmadụ onye nọ n'ọnọdụ nke enweghị di ma ọ bụ nwunye. Ewo, ọtụtụ n'ime ndị na-anọ n'ọnọdụ a na-abịakwute m na-asịkwa m, onye ọzụzụ atụrụ, amen. Ọ dị ka a ga-asị na ọ bụ ọnọdụ m ka ị na-akọwa. N'ezie, aghọtara m ọnọdụ a nke ọma. Ọ bụ ọnọdụ nke jupụtara na mmetụta nke enweghị mmadụ. Mgbe ụfọdụ kwa eleghị anya, onye na-eme okenye, onye nọ n'ọnọdụ nke ịka nka, onye ọ dị ya ka a ga-asị na ọ na-apụ site n'ihe niile nke ọ maara eme, nakwa echiche ọma niile nke o chekwara n'ụbụrụ ya, nakwa ohere niile inwe mmekọrịta ya na ndị gbara ya gburugburu. Ụdị mmetụta ndị a oge ụfọdụ bụ ndị nọ n'ọrịa nakwa ndị nọ n'otu ahụhụ ma ọ bụ nke ọzọ na-agabiga ya. Mgbe ụfọdụ, mgbe di ma ọ bụ nwunye mmadụ hapụrụ, ọ na-ebute echiche nakwa mmetụta ndị a nkewapụ site n'ebe Chineke nọ. Mgbe ụfọdụ, mgbe di na nwunye na-enwe nsogbu n'etiti onwe ha, ndị nọ n'ọnọdụ di na nwunye maara nke ọma banyere nke a. Oge ụfọdụ, nkewa nke alụkwaghị m di na nwunye pụrụ ibute mmetụta a. Oge ụfọdụ, mmadụ ịbụ ọbịa na mba dị anya pụkwara ịkpali ya. Oge ụfọdụ, mmetụta a na-abịa n'ihi na ekewapụrụ anyị site na nne na nna anyị, ma ọ bụkwanụ onye anyị hụrụ n'anya nke ukwuu. Oge ụfọdụ, mgbe ndị nne na nna anyị na-asị anyị gaa nke ọma, mgbe anyị na-eje na mba dị anya, ịnọ ọnọdụ nke anyị maara na ọ ga-ewe ọtụtụ afọ tupu anyị alọghachi ma hụkwa ha anya ọzọ, anyị na-amalite inwe mmetụta nke nnọrọ onwe, nke enweghị mmadụ, nke ngharịpụ. Ọ bụ ezie na eleghị anya, ọ gaghị n'ogo nke a nke David hụtara onwe ya n'ime ya. Mmetụta niile a bụ ndị David kọwara n'ebe a bụ mmetụta ndị anyị nweworo ma ọ bụ ndị anyị na-enwe n'otu oge ma ọ bụ nke ọzọ. Eleghị anya, ọ bụghị n'ogo nke mmetụta nke David, ma enwere m akụkọ ọma nye gị. Ọ bụghị naanị na David gwara anyị ihe ọ dị ka ya ịgabiga ọnọdụ dị otu a, o nyekwara anyị ụzọ nke anyị pụrụ isi merie ya. Nke a bụkwa akụkọ ọma nke kachasị n'ime usoro ihe ọmụmụ a niile, n'ihi na ihe anyị ga-ekerịta oke na ya na nkeji ole na ole bụ ụkpụrụ nke a hụtara n'ime abụ ọma a, nke mụ onwe m pụrụ ịsị na ọ bụ ya bụ ụzọ kachasị mma nke a hụtara n'ime okwu Chineke, nke a pụrụ iji merie oke obi ụda mba nakwa ọnọdụ nke ngharịpụ. Eleghị anyakwa, ụfọdụ n'ime ihe m ga-ewepụtara gị
pụkwara ịgbagwoju gị anya, n'ihi na ọ bụ eziokwu ndị a na-agbaghị mbọ ọbụla ime ka ha dị ụtọ na ntị, ma ha adịghịkwa ịtụnanya karịa okwu ndị nke David n'onwe ya. Ya mere, tụọ ntị gị n'ala nke ọma, echefukwala itinye ozi a n'ọlụ dịka mmụọ Chineke na-enyere gị aka. Ana m ele David anya dịka ọ na-anọ n'etiti ọnọdụ nwapụta nke ngharịpụ a. Ana m ahụ ya dịka ọ na-ewepụta mmetụta a niile nakwa echiche a niile. Mgbe ahụ, ana m ajụkwa onwe m ajụjụ a sị, gịnị ka ọ ga-eme n'etiti ọnọdụ a niile? Sitekwa n'okwu ndị o depụtara n'abụ ọma a na-emekwa ka m mata ihe David ga-eme n'ọnọdụ a. Na nnọkọ anyị n'oge na-abịa abịa, anyị ga-aga n'iru n'ihe ọmụmụ a. Anyị ga-ewepụtakwa ọsịsa nye ọnọdụ nke ngharịpụ site n'okwu Chineke. Anyị ga-ahụkwa ka anyị pụrụ isi merie ọnọdụ nke ngharịpụ ma ọ bụ ọnọdụ nke enweghị mmadụ. Dịka unu na-enye anyị ohere iwetara anyị ozi Chineke, dịka unu na-ekwenye ka anyị na unu kerịta oke n'okwu ndị a bụ okwu agbamume ndị Onyenwe anyị nyere anyị, ka Chineke gaa n'iru n'ịgọzi unu n'aha Jizọs. Amen. Ana m ekele gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịzọpụta gị n'ọnọdụ ọbụla nke na-agabiga ugbu a. Ọ bụ Chi nke na-azọpụta ndị nọ na mkpa. Naanị ihe ị ga-eme bụ ịnabata Jizọs dịka onye nzọpụta gị. Ma ọ bụrụ na ị mebeghị nke a, ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. Na nha Jizọs ka m na-arịọ, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọpụta nzukọ Kraịst nke kwere n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ ị kwesịrị ime maka ịga n'iru. Ka Chukwu gọzie gị ka ị na-eme nke a n'aha Jizọs, amen. Ekele dịrị gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540 Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.